Ndị ba ya ekene mụrụ ndị ekunu mmeri onye unu na-anụ na-etanụwa bụwada na-atakwara aghara onye Chineke na-emeri ihe ọma ejere anyị ekpere na ovuvu ọnụ patana m na ya ụtakwa ahụ gị kabute hịhịata njikwa anyị ya osimiri Jehova na-azụ anyị dịka atịrị no bụ part of fasting shiapụta na ya mama shi anyị mee ya bụ fasting 6 to 6 ndị ka ọ mara kabute ụtakwa kabute hịashim Jehova na-azụ anyị dịka atịrị ntakwa kabute hịashim Jehova na kemgbe ụtụtụ aka m gị hụ mara ihe mere ofu shie ihe mere ebe Jehova na-azụ dịka atịrị ka mpata ụdị rice ya iri unu eribere rice taa eshikere mmemme n'osimiri Jehova na-azụ anyị dịka atịrị ebe anyị na-eme fasting ga-akpọrọ ehihi ekpere n'ọnụ isi nka mmete ụdị rice ọkọfu nsogbu adị Jehova na-azụ anyị dịka atịrị ọ sịrị m mmechefuru eme ya ọ dị ihe kọrọ m n'ebe ịta nri nke ehihie ndụ tawa ya ebe ehihie ọ na-eme m ka mmakpụrụ mmanya amakpụgodoriri nke bụ ihe na onye nwayọ ha na-eweghachi mkpụrụ obi m mgbe Jehova na-azụ ka atụrụ nsogbu ajụ ọ na-azụ m dịka efi ọ na-azụ m na-azụta m ọyọ mgbe m na-echekwa rice ịchekwa ntakwa ehicha isi ike echeweta ahụta na ndị be anyị ha si Jehova na-azụ dịka atụrụ Jehova anyị na-azụ m dịka efi aga m iji nwere nsogbu adị ndị be anyị emere nsogbu adị Jehova na-azụ m dịka atụrụ ụzọ m dịka atụrụ ọ na-azụ m dịka efi ka m bijuo ihe ewu kụnyezi ihe ekere anyị nri ndị ego ka ama akwụ ọnụ adịghị anyị mgbe na-egbu ndị egbulọta mfụrụ ebe ọbịakwa kata ewere karọt tee ya n'ọnụ Chineke Jehova na-azụ ya dịka atụrụ nsogbu adị nwe problem n'ọbụkwa na-azụ dịka atụrụ ewe anyị agha nwere grandchildren na ihe na-egbecha children of God ụta agbakụkọ ka ma bụkwara nri rice taa ejikwa m rice ndị anyị ndị ekuru mere onye unu na-anụ na-eta n'ọgbaza na-atakpara aghara onye Chineke na-emere ihe ọma asị mana Chineke anyị nọ n'azụ m ọ na-eme m ka mma kpere n'akụkụ mmiri ka izu ike ọ na-edu m nwayọ ọ na-eweghachite mkpụrụ obi m ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume ụka ya dị n'ọbụ bekwaghị mara ọfọdụ nkwụkwọ gị mvuvu ọnụ ekpere na ovuvu a na-abụ nkwụkwọ gị nke gị ka ma na-ekpe ekpere evu ọnụ mana ịgụ Baịbụl bịakwa iwere karọt atega n'ọnụ iwere akwụkwọ nri atega n'ọnụ si m Jehova na-azụ dịka atụrụ nsogbu adị onye nwaanyị na-azụ m dịka efi ndị be anyị jisi ike mekewe m nke m ihe gbekwa ofu mgbe o ji fụtakwa ashman ma amaka riri ihe nsogbu adị mgbe ọbụla ọ dịkwa redi rie ihe ori patakwa nri m na ya eyiwe daalụkwanụ ngwụgwelu ndị were prayer request send orime nta ikpe nọ na-eri oke eze straight